Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam. Mkpụrụ mmiri adọrọ mma na anyị mmadụ alọ. Oge megi vam. Oye megi yala bulu. Onwere advantage. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Oge megi vam. Oye megi yala bulu. Onwere advantage. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Oge megi vam nanya. Oge megi vam nanya mkpụrụ mmiri gbanụ gara. Oge megi vam nanya. Jegwa aha mkpụrụ mmiri ga-anarịrị. Mkpụrụ mmiri ga-anarịrị. Mkpụrụ mmiri ga-anarịrị. Jegwa aha. Jegwa aha. Nwanne m gbazie m. Jegwa aha. Mkpụrụ mmiri ga-anarịrị. Jegwa aha. Jegwa aha. Jegwa aha. Mkpụrụ mmiri ga-anarịrị. Mkpụrụ mmiri ga-anarịrị. Mkpụrụ mmiri ga-anarịrị. Hot! Mkpụrụ mmiri adọrọ mma. Abụ m international doctor nwoke ọgwụ ene na-echego m arụ si mba na mkpụrụ mmiri adọrọ mma see n'otu mkpụrụ mmiri ọ dọrọ mma nwere advantage sala ka onye tie na ngali you do useless n'ụwa gbọ dibia highway mkpụrụ mmiri adịrọ mma ndị youth ọ dịrọ mma ọma bụ dibia highway ọ dịrọ mma ọ dịrọ ogwugwu mma o nweghị ibe ọ na-enye n'ahụ site n'otu mkpụrụ mmiri ọ na-asọ ogwugwu na-asọkwazi ya gịnị du biko mkpụrụ mmiri adịrọ mma invitation niile enyego m ka m bịa belu ndị mmadụ akwa maka ala ana m ebeli ndị na-ayị ala akwa na-ebe akwa wedding achọrọ m ya achọzi m ya onye amụma over to you ezupụla akwa maka onye na-agba mkpụrụ mmiri biko n'afa ndị Radical Intervention Ministry I do against mkpụrụ mmiri n'otu mkpụrụ mmiri o nwere any single advantage yes ụfọdụ na-akpọzikwa ya guzoro enwe ike mara ihe a na-egwu ụfọdụ na-akpọ ya guzoro ụfọdụ na-akpọ ya mkpụrụ mmiri nke ọ bụla ọ sọkwala anya bụrụ se n'otu mkpụrụ mmiri se n'otu mkpụrụ mmiri se n'otu mkpụrụ mmiri se n'otu mkpụrụ mmiri mkpụrụ mmiri